anyị na-ewetela unu kọọsụ dị mma unu ga-aga unu gụchaa unu nweta ọrụ akaụntịn. Anyị ga-ewetelu ọbụ ọkwasị ya ọzọ ka na-abịa ọtụtụ ndị ọzọ mana taa sọ nke a gogo. Ndị be anyị daalụnụ. Anyị na-ewetela unu kọọsụ mara mma ichuzute kọọsụ mara mma accounting, banking and finance. Ịma na anyị si unu na anyị ga na-ewetela unu ihe dị mma ebe a ọdịmma ndị Igbo na-enye. Under this enwere ụzọ kọọsụ na-abụ ị ga-emekwa akpọrọ ya the Association of Chartered Certified Accountants ACCA. Ị na-eme apply ị ga-afụkwa ya. Ya bụ ndị be anyị unu fụrụ nke a Institute of Public and Finance Accountancy. Ị na-achọ kọọsụ ị na-etinye ndị a ifụrọ ndị ị ga-eselect kwa maka ndị chọọ ịbịagụ kọọsụ ga-enye unu automatic sponsorship. Ọ bụrụ sọ kia, ọ bụrụ sọ medical line unu na-afụ ya banking and finance BSc honor finance. Ebe anyị eji m n'aka na unu na-aghọta. Unu na-ebe anya jụba na ajụjụ ọ ya abalị unu ọ ya adịla unu na mma. Gụọnụ kọọsụ dị ebe anyị neni university ya bụ mahadum ndị ị ga-eje gụọ kọọsụ a. O so na ndị dị elu, o so na top universities inwe ike ije gụ kọọsụ ndị ahụ. Enwekwala ọtụtụ ndị ọzọ mana ka anyị depụtagodila unu nke a. University of Glasgow, ọ dị na Scotland. London School of Economics, ọ dị na London. University of Bolton, unufulia University of Oxford. Ndị a bụ ndị inwe ike inweta ọrụ n'akafa nke a unu na-afụ. PWC ma ịgụcha ụmụ ya ma BDO ma Grant Thornton ma KPMG American Express, Barclays bụ bank, Bloomberg HBC ọ bụ bank, Banking Group ọ bụzi nke a, Westnat bụzi nke abịọla. Ị ga-enweta unu fụrụ ya. Egosikwa m unu nya ọzọ kọọsụ ndị ọzọ ya bụ ịmaghị ya depụta ya edepụta ihe dị gị mkpa idepụta ya dee nye. Ị nwere ajụjụ ị na-ajụ ọ na-adịkwa mkpa, ọ na-adị mkpa sevuo ihe a n'ebe ada efu efu mgbe ọzọ ka ị nwee ike mata ya. Ndị be anyị ọkwa unu fụrụ ya. Ọ na-adị mma ime kọọsụ dị mma. Egosikwa m unu nya ọzọ ọ ga-abalị unu ọ ya adịla unu na mma. Jisi na ike ka emesịa. Ndị be anyị ka anyị wetakwala unu kọọsụ ahụ ọzọ nke ga-aga unu mechie unu dusho nweta ọrụ na-enye banking, finance, accounting. Unu fụrụ ya na associate ya na ndị ọzọ si enu. Ịma na o nwee categories na Chartered Institute of Management o so na ya, Institute of Public and Finance Accountancy o so na ya. Ya bụ ị na-eme uche gị dị ya ka ị mara nke ị na-eme. Ọ ya adị mma ịgụcha akwụkwọ ka ị nweta ọrụ na categories nke bụ under it ichuzubezie BSc BS. Ọ bụrụ na ịgụchabugo BSc ịchọọ